Ndebanye. Ngwa, let me tell you people how I spend nothing less than 1,500 naira to prepare a whole pot of soup. Ngwa ka anyị bido ngwa ụtụtụ ọma nọ nnọọ dị wee sinyewo m ite m n'ọkụ duweti ọkụ tie mmiri ọsụọ sale banga wee anya remember 1,500 I did not buy banga, neither did I buy this ede enwechara ime n'ubi. So what is the point of buying it? Nwelie sie n'ọkụ ozugbo ọsụọ sharp ọbụna ede meyewo kedu ihe dị dị gụta ede rapụduo banga n'ọkụ ka nsụwa ede bụ ovu dị nwobele izi ghọtago mụ na ada m nwaanyị na-eme ama mụ na-agwọ nda onye ekere ada m nwaanyị adịghị abụ mụ na amarị emekpana a m ekwere egosi na kamera mụ ya na-erigbe mgbelu ma me na-egosiri ngwa n'ebe ka anyị nọ na-asụ ede na-egosi ka ya eme obele na ekwe nna anyị odogwu ọbụna ojewo nata. Remember I spend nothing less than 1,500 ọ nwere ife anyị kele gote na egotere m nkụ egotere m banga ma ma egotere ede na akwụkwọ nri di m si n'ubi kpata akwụkwọ nri nwa kedu akwụkwọ dịbe ahụ akwụkwọ ọra na o gbutere m azụ so kedu ihe na-egotezi ọzọ ngwa na-agba ọchịkwanụ kụ na-abụ ngwa n'ebe a sụọ m ede asụọ ya sụgbuchie mma nwete ede mebili emebi dị n'ime gụtụ ya kọpụ ede ma ọ bụ si nwa m ya dị ebute ite banga anị ka anyị sụọ ya so nyanwa na-agụsịzi m ode banga ịghọtago mụnwa na-asụ ya ịghọtago nri nne na nwa na-esi ọ nwekọsi atọ iche anyị na-asụ dị tin ọ na-aga at this point mmiri wee lure ivu ka mmiri na-elu amara m dị mmiri na-eluzi these days mmiri na-elu ikuku na-ekwu ngwa nwee sinye nnekwu ite si wesie mmiri ọkụ sị ka ndị nwụta ọkụ na-abụ buchara ibu na-emezi nke mmemme nke na nke nwee hụrụ aka finally chose one. I carried one of the fowl chicken gbogbotigbo nke ọbụla ekpọrọ anya bụ I carried one and ọtago straight to the towel ka ọ na-aba nmasị ngwa nke egbu pie onu ka onye anyị na-aghọta bụ na mmiri ọkụ asụwo butu mmiri ọkụ nwere mmiri ọkụ ozugbo macha ọkụ nwa dịbe ede mgbada ya na-akpọ mgbada soft ya na pampa ọkụ nwa ka ahụ ekwụrọ dị m ka mmiri ọkụ asụ ike anyị mago na nwa m ya iwu bụ na m ma arụ ọkụ arụ iwu lili amụsụrụọla dị ọkụ kasị nwa afọ Igbo mbụ and biko this video anyị na-emeke is specially made for Chioma na USA Chioma no US ọnya ka anyị na-emere this video for so biko ịma na nwere nri maọbụ any kind of soup yọtago ihe ọbụla na-agụ gị that you have been craving so bad just tell us in the comment section and I'm gonna dive into the video nkuku olu gị anega kuku onye ịmalụ dịlichọrọ ya combination mmemeli gị and diko the money killing video nwa adịbe eluo n'ebe nwa adịbe try ya ka ishie eze this video na nwere ya eme gị na mkpịsị aka gị share the video and una amago what is me cooking without garlic and ginger. Today I no put ginger chetakwa onwe so si nkele gote bụ garlic. I have only bought garlic. I did not buy pepper. Enwere m pepper, enwere m the other things. It's only garlic I've bought so far. So remember I said we spend nothing less than 1,500. We still get plenty change. So this is me teaching my daughter catch them young. Very important. Also gị nọ n'ebe nwe nke na-eme oyibo mgbe time yi elu emali imele onwe gị ngwa na anyị sụcha wọsa na garlic ndu ete ọkụ ọkụ na-enwu van sala n'ọkụ ahụ nne salụ ya n'ite ka emali ya eme ozugbo ma time adọzi na igwe na-elu mmiri ezuowo nwobele mmiri ava chọrọ izosi ike ma ọ chọrọ ịgbakọ ụvọ na-emedoro m anya nsị na gị nke ọbụla na-eme jisi ike nnọọ ngwa na asacha ọlụ m ya sị ka mkpolie niile mmeji isi ose na magị onwere iwe ọzọ kpolu magị wee kpọkọrọ ose konye onwere ihe ọzọ dị n'ime m jesi wesie n'ọkụ. Hey Chineke biko ịma ndị bụ onye Igbo na-ekili vidio agwa kana m kere mpaghara ana Igbo isi na mụ chọrọ ịma ndị nọ n'ọnwa dị there. At this point the anụ asụọla ọ sọpụtago mmiri dị ya n'ime. I did not add water. This is water from the chicken. Also, mama chọrọ ka ọ yie because the chicken is what we call pamper me with care. So nkuti I mean jasala azụ m wee n'ime na mụ chọrọ ka azụ asụọ nke iche achọrọ m ka dị azụ yolie azụ asụọ mbutu onye bulite m. This is the full banga na banga warili ne family food ya na n'ime ngwa na-esi wezi ome na ọkụ. This is ose pepper. Yeah nigga, you get it. Some of you are gonna talk now, hey honey, pepper not too much. It's not too much my dear. I even added extra later. Don't worry, you're not gonna understand because you know follow me the tester. At that point they boil my meat stock where I am ọsụọ nkọlụliove m nliove ede ja konye hushitio husi ka ọsụọ obele chetakwa ka ihu ya epi irapịa ụdị abụ nliove ga ayolili n'ime na-evu na ove ga-agba ezigbo mmiri ivu na ove ga-abụ na ya adịrozitik ka ọ na-asụ nwasị ngwa dịka ya saa ahụ ọra anen ka m nwaje mebe ogili. Hey ogili akwụkwọ nwa na-esi mana m silie n'ime ozugbo ọgbado m ma ha bụ na ihe chokulu mmadụ choko oyi o chokulu mana at this point nli owe ma alọwọ ka ọbụ owe ma alọwọ nke ọbụla ịkpọrọ ya bụrụ nwa kọlọ ogili ati ogili ahụhụ. What is ọha soup without ogili ahụhụ nene the tin nnu
ihe nene na we gi nnu no se bịa mali ha fam bịa nene chi ọbụna ọdụ ọma ọsụ ọkụ ya edeso nwasị ngwa time eruo mmedi mgbe mmedi eti anụ ọkwa kevụl m ji aka m anyị popozi nwere aka m na-agụli ovu achọrọ m iji ngaji wanja dulivele m anụ nweta anụ ọkụ arapịa ọsụọ sụta aka kpam nwaje sachala ọra mụnụ nwa m sachara nwaje bule tie n'ime chetakwa nekere m tie azụ. I've not put the fish because I already parboiled the fish inside my meat stock earlier. I don't want the fish to scatter, so I'm taking the fish gently, carefully, pampering. So at this point, that ọha tinyela asụọ ọ na-asụrụ ha nke ka ọ ihe taa aka nụ na ma ọ na ọra nwere ume n'itinyere na ọbụna ọyọwọ nwarapịa nwebele ekpolo azụ m oji awụ ya. I don't want on the soup too much, make the fish not scatter. Mgbe wele na onwe ya imago tọnụ ya nwebele ọbịa ya ebulie donye ike na na ga gwuo m nne yewo. At this point everybody na-agbazi egwu wesi mmiri ọkụ n'ọkụ mmiri ọkụ meji wee sie nri eji wee lie. Ka njikere gị if you're the one that want to eat this food, which swallow will you be eating this food with? Ọ bụ akpụ maọbụ garị maọbụ gịnị nri ji? What will you be comparing? Compare oyibo will you want to asụ oyibo? What will you be pairing this soup with? But at this point anọzi m na-achọzi anụ mmekweli di m ndị anụ agbago ọsọ achọrọ m iyoli azụ a. At last egbueligide n'ime pọtụ ya nwa chọta ụta akwụ ọkụ na nnukwu iti azụ tielie yata dịgba na like ro stress na ọ bụrụ onye na like isi azụ abụrịbe na-ebie di m nwa ya obutielie nli ọ na like okay mara wegodu nli ọmụlia. They say the way to a man's heart is through his stomach. A single people we don't know. You're not gonna know, but I'm telling you. Nke mazekwa mbutere mmiri aka ọhwa aka nke a na-atọ ove ụmụ mmili rap is love. Anything you want to call it onene ya hi. Nke atọ iche baby, I'm feeling what I'm feeling right now because negodu the ọha is giving. Negodu. Now see you in my next video. Bye. Because you hear the too much.